akazimunegumwe ono akago bido wikemisi akazimu animasi bejeli mozi kugo jeli mozi bobutali bebido wikemma ulumu anyị bụ ndị egwu Sunday mara karamo sireneze anyị bụ ndị egwu Sunday mara karamo sireneze dị mụ Pita naraba n'ụba mụ dị janụ ogolugie ụgbọ akwala kụba n'ụba mụ dị janụ ogolugie ọkụpịa kwuli n'ụba akwa mụ dị janụ ogolugie dị mụ Pita nọrọ n'ije abala bugolo echi nne m wee ogbe gwara akụba kwadolu m ije abala ka nje ọma nwezọba n'igwe ime nlabala na ezelidia ọma nwezọba n'igwe ime ọkanya. Anam is a riverine community in Anambra State, southeast Nigeria, and the largest community within the Omambala region. Onye dịka ogolo mgbagwe onye dịka ogolo ihe chiri n'ụzọ emechi onye mabago bịara n'ọtụ ka ndụ onye ọmaba mbakwado ejere m ọmaba onye dịka ogolo wee bụrụ ọmaba je ya mme onye dịka ogolo n'ihe dị mkpa elugo m ebe anyị n'ihe ọkpa elugo ogolo mgbagwu Situated across River Anambra, Anam is bounded on the west by River Niger, on the east by Anambra River, on the north by River Ezichi and Eziagulu to Aguleri in Anambra East local government area. Ebrija wacho n'igbe melmu pala akwa kpa mu mkpọrọna nwa chụrụ mụ igbe nwelimu mmesili go ọkụkụ nwụtala onye egwu ya brija wacho n'igbe nwelimu mesili ekpule egwu n'ụdọ kpịa mụ mkpọrọna wacho n'igbe nwelimu abata n'ụlọ ya na ịba na-ebebi egwu ego ịba mee egwu ego mụ ebe rumiru n'ụbana ma onye ya medị mkpa ya bụdị egwu anya chioma ịbago n'iwu Choma we bago ni jadi mpelugo alumako we bago sogwe kwezi oba Choma we bago ni jadi mpelugo The people of Anam also share land border with Echeno, Ika, Omabo, all in Ibaji local government area of Kogi State, as well as Nzam and Inoma in Anambra West local government area. Ojelude wana maramido kamala bijelezo avya maguda ekwe no ramido nemune bawa logo nimi okikende wono ti anyanwe ajo so kikende muna moti anyanwe de yewogo nemune bawa logo nimi onye moti anyanwe bala wa no tu chiamuntina okikende muna moti anyanwe nemwa wana tingo boribo onye ndi obi Udaka amaneli abala wana tingo boribo udaka onye ndi obio mawulo onye ndi obi ni ba me egwu ego peba agwandeli okilo onye egwu ego yie Anam comprises of 8 communities, namely ezi-Anam, Ezi-Anam, ivite-Anam, ezi-Anam, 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 and ezi-Anam. While 7 of the communities are located in Anambra West local government area, Ezi-Anam is the only Anam community
located in Anambra East local government area of Anambra State. Onye mele waja koja na kpọm ebe anyị. Onye mele udu kudu na kpọm ebe anyị. Ọkwa ka nne m na oje nne m okerelu m nwanne ji oji ogwu. Ihu na egbo nne chioma. Nwanne ji oji ogwu. Ihu na egbo nne chioma. Nwanne ji oji ogwu. Ihu na ọ dago n'ike. Nwanne ji oji ogwu. Ihu na ọ da n'ike. Ọ da n'ike. Ihu na ọ da n'ike. Ejele mu kaja na mo bago kamali biena o so die elina mande o lego nu kego na mande o we bula wundu ujeli mozin kalonata aja na mande o sange kande etilinya begu aja na mande a wande le ba me ego meba Uchati kemone wele ma we wagale se chamon chalena Rumi runa mana mo munya didi mo kawane mo kan ho no soria. As a riverine community, the major occupation of the people of Anam are fishing, farming, and trading. They depend mainly on agriculture and commerce for their daily livelihood. Nele maasi di wakwaba nisimbago mojegwe. Kenele mameka si di wakwaba no banja. Ameka si di wakwaba nisimbago mojedika. Ejele mo bayase. Asi di wakwaba wepamu. Wane wo bikemu. Ogwanyi na ndi alumo metutala anyi wa. Ameka si di wakwaba we gwogwa pega na bona begili. We telo jegwe. Corona, America see the one quaba, when you simbago mojedica, daluo. Rumi runa banamel, mojedica, no baby, I jump. Nasi, oh, never jump. I see no Antony, Japa, Japa, moment. I like it. I'm going I will only have 5,000 if one. Yeah, but I will let you know. If I'm not going to look for them. The location of the communities gives it the ecological basis for production of tropical agricultural crops. Some of the major produce of the people includes yam, cassava, rice, corn, groundnuts, and potatoes. Kenele makunna ya wulu ngasa kunna ya wulu akunna ya wulu awanda lene ba me huego rumi runa bana
Just like every other Igbo communities, the people of Anam celebrate various festivals. Popular among them is the New Yam Festival, known as Ivite-Anam. Others include Ezi-Anam Festival and other festivals celebrated by Omambala. Many Anam communities experience seasonal mild flooding, but in 2012 and 2022, the people experienced the deadliest and worst flooding in the history of the communities. The 2022 flooding submerged and displaced the entire people of Anam for over 3 months, while the people were forced to leave their homes and seek shelter in IDP camps outside of their communities.